abanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka amụma tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Anthony na Antonia Ọfọha na ezinụlọ ya na-enye Chineke ekene oge ugbu a ha na-eme mmemme ọgụ arọ na 34 years wedding anniversary, wee na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ha ka Chineke duru ha na-aga. Tony na Emma Ikebodo na-enyekwa Chineke ekene na-asịkwa happy birthday n'isi Chris Obieje na Chisom Okonkwo, na-ayọkwa amara Chineke n'isi ha. Bonnie na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Ndị Legion of Mary na-ayọkwa maka mkpụrụ obi Rita Ezechukwu, Damian Ezechukwu, Martina Emenalo, Celeste Ebebulem na Emmanuel Amwefule. Serena Ebebulem na-ayọ maka mkpụrụ obi dị ya Celeste Ebebulem. Ezinụlọ Fondo na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'ọnụ ụzọ, ọ sị ya bata n'ime obi anyị.
Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị mụnanya na Kristo na Bọlachi mgbe ndị teta ụtụtụ ya wa afternoon so na Bọlachi mgbata ọrịa onye nọ gị na akarị na n'aka ebe si ya nwanna Ngozi dịrị welcome him or her to the house of the Lord. That's your brother or your sister. O teela aka na-ekwubere ya. Wish him well. Si ya ihe ọ chọrọ gị Chukwu ya chetakwa ya. Anyị na-ekele Chukwu onye gbakọtara anyị n'ụlọ ya n'ụbọchị taa wee na-arịọzi ya ka ọ gọzie anyị ma mezuru anyị ebumnuche ọma anyị. Ngwanụ ka anyị rịọ na ya maka mgbaghara anyị. Ekwupụta ngwa Chineke dị ike n'ike. Yeah.
ma o nwere nnukwu nsọpụrụ maka ndị na-atụrụ Chineke egwu. Onye ahụ nke ihu nke onye na-ebinye mmadụ ihe na-anaghị ọbụrụ nwa, onye anaghị ana-awụ ụfụ ma wụ aka azụ iji megide onye ikpe na onye ọbụla na-eme ihe ndị a ga-enwe ume na obi iru ala. Onye ahụ ga-ihu nke ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi James Glaser. Ọ bụ ihe niile dị mma na ihe niile zuru oke ka esi n'elu nye anyị. O si n'aka Nna nke ihe niile gbadata, onye na-adịghị agbanwe agbanwe ma ọlị, nke na-enwe ihe ọbụla dị ka mgbanwe n'ime ya. O jiri aka ya họrọ anyị site n'ozi nke eziokwu ka anyị wee bụrụ mkpụrụ mbụ nke ihe niile ekere eke. Werenụ umeala nabatanụ okwu ahụ akụnyere n'ime ụlọ, nke nwere ike ịzọpụta mkpụrụ obi unu. Ma unu ga-emerịrị ihe okwu ahụ gwara unu. Ọ bụghị naanị igere ya ntị ka unu ghara iwekwa onwe unu. Lee nke bụ ofufe dị ọcha na-arụghị arụ n'anya Chineke nna anyị. Ịgbatara ndị na-enweghị nne na nna na ụmụ nwanyị isi mkpe ọsọ enyemaka mgbe ha nọ na mkpa, na mmadụ ichedo onwe ya ka ọ ghara iweta mmerụ nke ụwa.
ma ụfọdụ ndị ode akwụkwọ si Jerusalem bịara gbaa Jesu gburugburu. Ha chọpụtara na ụfọdụ ndị ụmụazụ ya ji aka rụrụ arụ, ya bụ aka na-akwọ ya akwọ na-eri ihe. N'ihi na ndị Farisii n'ezie ndị Juu niile na-eso omenala ndị okenye, nke bụ na ha enweghị ike iri ihe n'ebughị ụzọ kwọrụ aka na nku aka. Mgbe ọbụla ha lọtara ahịa, ha enweghị ike iri ihe n'ebughị ụzọ fesa onwe ha mmiri. E nwekwara ọtụtụ omenala ndị ọzọ e nyere ha banyere ịsa iko na ọkụ na ite. Ndị Farisii na ndị ode akwụkwọ ahụ wee jụọ ya sị, olee ihe kpatara na ndị ụmụazụ gị anaghị asọpụrụ omenala ndị okenye, kama ha na-eri ihe na-akwọ ya aka? Jesu wee zaa ha, Aịzaya kara na ezie na amụma o buru banyere ụnụ bụ ndị okpuru ọzọ eme ọzọ. Ofufe ndị a na-efe m bụ sọ n'egbugbere ọnụ, ma ebe obi ha nọ dịrị aka n'ebe m nọ. Ofufe ha na-efe m abaghị uru ma ọlị. Sọ ihe ha na-akụzi bụ atụmatụ ụmụ mmadụ. Unu na-ewezuga iwu Chineke, bịa jidesie aka ike n'omenala mmadụ nkịtị. Ọ gbawara igwe mmadụ ahụ ọzọ wee sị ha, unu niile tụọnụ ntị n'ala, ghọta ihe m na-ekwu. Ọ bụghị ihe banyere n'ime mmadụ na-emerụ mmadụ, kama ọ bụ ihe pụtara n'ime mmadụ na-emerụ mmadụ. Maka na ọ bụ site n'ime mmadụ, site n'obi mmadụ ka echiche ọjọọ si apụta: ịkwa iko, izu ohi, igbu ọchụ, iyi ọyị, igbu ogbu, ibu iro n'obi, ịghọ aghụghọ, ikwu okwu rụrụ arụ, inwe anya ukwu, ịgba asịrị, ịkpa nganga na nzuzu. Ọ bụ ajọ omume niile ndị a na-esi n'ime mmadụ apụta na-emerụ mmadụ. Ozi ọma ka osebụrụ ụwa. Ka isi kwere ozi ọma nke a na mgbaghara anyị. Kendi nong gak holiday, bawa kana halo. Ekele dari Chukwu, obi na-eme m polina na m hụrụ unu. Obi dị m aṅụrị na m hụrụ unu niile. Obi ọma dị gị na ịhụrụ? Ị dị shọ? Mgbe pụrụ n'ụkwụ ga-abụ ọrụ na obi ọma dị gị. Ngwa chedakwala echiche azụ, site na Sọnde gara aga rute na Sọnde ka o nwere ihe ọma Chineke mere. Ị dị shọ? Ngwa kelee ya, si n'ala ala obi gị kelee ya. Kelee Chukwu ahụ mere gị ihe ọma ahụ ị na-echeta. E nwere n'otu icheta gị ugbu a, kelee ya. Akwụkwọ onye amụma Aịzaya sị, we are made for his glory. Na-ekere anyị maka otuto nke Chineke. Ọ bụrụ na o mee ihe ọma, ọ na-adị mma na anyị kenere ya. Kelee onye ahụ mere ka ị dị ndụ, onye ahụ gwọrọ ka ọrịa, onye ahụ mere ka ị bịa n'ụlọ ya taa.
ngwa welere m aka na ị ga-elu aka ahụ ka anyị ji eto Chineke. Akwụkwọ nsọ si that the right hand of the Lord has done battles for me. There is power in the right hand. So the Bible says. Wasoro ahụ amamihe nkeji wekele onye na-eme mma amamihe nkeji wekele gị ezi Chimọma. Worship. That's the first. The second is to listen. Primary school denanti. Maka nyonya orang ada yang berhenti. Untuk tumbuhnya dia. So ada yang itu maka dia yang kena fungsinya. Maka orang nak mau meyakanya, nak fungsinya tadi kesika, we sudah mau naik jam apa? Mau kita, kamu tidak jadi fungsinya. Cherish divine ordinances. That's the theme of today's reflection. Amen. Is as good as the human being. In any covenant or agreement, and rules and regulations, and you cheating the time. And you know you want to go, can you have a so what do I say? Young people, I did not say, making them a time or it's not you. If I had $1, what they can even manage. Money has laws, it has commandments, all ordinances. Then I need all of them to be obeyed. One of the name of God and give them now Chineke who is there. Hana Chineke when Hana Chineke one, Chineke when
ihe a na-akọwaziri anyị na iwu idobe iwu n'ụbọchị onye ọbụla isiri nwe ya is the key. Ọ bụ ya bụ igodo eji agbafe agamnihu narị na mma niile. Amen. Ọ bụ ya ka a na-atụsara anyị mkpa iwu Chineke na-enye anyị bara narị na mma anyị na ya. Ọ bụgo ya ka a na-atụsara anyị n'ụbọchị taa site na ihe ọgụgụ nke mbụ e wetara n'akwụkwọ Deuteronomy chapter 4. Moses na-agwa ụmụ Israel na-akụziri ha na-eme ka ha ghọta otu iwu Chineke siri dịka anya ụtọ, ọ na-atọ ka mmanụ aṅụ, na ọ bụ iwu dịgasịrị mkpa, na ọ bụ iwu dị ngọzi. Moses a na-akọwara ha otu iwu Chineke siri ma mma ka ha nwee ike ghọta ya na ọ bụ ngọzi nọ n'ime iwu Chineke, iwu niile Chineke nyere ha. Ọ gwazie ha sị, ọ bụrụ na ị chọrọ inwe aṅụrị n'ime gị, na ọ bụrụ na ị chọrọ igosi na ị mara n'ihe, na ọ bụrụ na ị chọrọ inwe ngọzi n'ime gị, na ị ga-ahụ iwu Chineke ndị ahụ n'anya. Abịazie na ihe ọgụgụ nke abụọ e wetara n'akwụkwọ James dere, otu ihe akọ bụkwa n'ọnụ, otu iwu Chineke siri dị mma, otu iwu Chineke siri dị ụtọ, ma na-asị anyị na anyị agaghị enweta ngọzi nọ n'ime iwu ndị a ma anyị bụrụ naanị ndị na-anụ anụ, naanị ndị na-anụ anụ, mana anyị adịghị eme eme. Na iwu ngọzi nọ n'ime iwu ndị a na o kwesịrị iwu anyị na-anụ ya, anyị na-eme ya ka ngọzi ndị ahụ ike rute anyị aka. Mana ọ bụrụ na anyị bụrụ sọ ndị na-anụ anụ, anyị adịghị eme eme, na ngọzi ya anyị rute anyị aka. N'ozi ọma, ndị Juu, ndị Farisii na-ewerezi iwu Chineke, instead of iwere ya kọwaa ka ọ ga-esi enye Chineke otuto, ha kọwaa ya ka ọ ga-esi wee nye ha ihe ha chọrọ. Jizọs nyere iwe sị, unu ewere n'iwu Chineke tụgharịa ya, na-elewezie ya anya ka ọ na-enye unu ihe ndị unu chọrọ karịa ihe Chineke otuto. Ọtụtụ mgbe ị nwere ike iwere iwu Chineke tụgharịa, dịka ihe eme na Naịjirịa na nso ụzọ a. Ọtụtụ ndị bụ ndị na-ekwusa okwu Chineke ewere n'iwu Chineke tụgharịa ya maka ha. Ọtụtụ ndị bụ ndị amụma ewere n'iwu Chineke na okwu anọ na akwụkwọ nsọ anyị na-agụ atụgharịala ya maka ha. Na otu esi akụzizi ya bụ otu ọ ga-esi mee ka ihe na-apụtara ha. Anụcha ọ bụrụ na Jizọs ka na-aga dịka otu ahụ siri gaa na streets of Nazareth, ọ ga-akụzikwa n'otu ọ siri kụso ndị scribes na Pharisees. Ọ nwere ihe Chineke chọrọ ka anyị mee, and ọ na-eji na-adọ anyị aka na ntị. O nwere otu akụkọ aga m akọ ya n'English. E nwere visitor, e sendịrị visitor ahụ to Poland during the communist era. When the visitor went there was an official that was stationed to take care of the visitor and take him around the empire. The visitor came, the official welcomed him, they exchanged pleasantries. The visitor told the official, "Are you a Catholic?" The official had replied, "Believing but not practicing." Believing but not practicing. Go to your naka. The visitor, I'm not going to tell you how joyous. Are you a communist? Yeah, but the reply, practicing but not believing. Did you get that? Are you a Catholic? Believing but not practicing. Are you a communist? Practicing but not believing. A lot of us today are believing Christians but not practicing Christians. A lot of us today are practicing the human tradition and our own separate laws, which we know and believe is not going to lead us to the kingdom of God. Be a believing and a practicing Christian.
mụ na gị eji ike fekọọ n'ebe Chineke nọ. Ọ bụrụ na anyị enweghị ha abụọ, anyị dara ụkọ. Ekwekwala otu gbajie. Believing connects you n'ebe Chineke nọ. Practicing connects you n'ebe mmadụ ibe gị. And those are the two gods. Jesus is not actually good in them. Would you take it on? This is what mmadụ ibe gị n'anya ka isi kwuo. Ọ bụrụ na mụ na gị ji nkwa abụọ, anyị ga-efekwa n'ebe Chineke nọ. Hụ iwu Chineke n'anya, kwere na ya, mee ka ọ pụta ihe na ndụ gị. Chineke ga-agọzi gị. Nzọpụta agụrụ ka ya. Udo dịrị ụlọ. Ekwe n'otu Chineke. Yeah.
ji ya were na-ebi ndụ. maka nzukọ nsọ Kristi ka ọ na-eto n'ịdị n'otu na-echetakwa ugwu Kristi kpọrọ anyị ka anyị na-abụ ibe anyị n'anya ma na-agara ibe anyị ozi. Anyị arịọ gị iwe maka ndị na-eme iwu ka ha na-emepụta iwu ziri ezi na ụtụ isi ziri ezi maka mmadụ niile. Anyị arịọ gị maka ndị na-enweghị ọrụ, ndị na-enweghị ezigbo ọrụ na ndị na-arụ ọrụ karịrị akarị, ka onye ọbụla na-enweta ụgwọ ọrụ zuru oke maka ịrụ ọrụ n'eziokwu. Anyị arịọ gị iwe maka ndị ọrụ ugbo na ndị na-elekọta ụmụ anụmanụ, ọkacha ụmụ anụmanụ ndị na-enye ụwa ihe oriri, ka ha na-enweta ihe ọwụwụ ubi bara ụba ma kesaa ya na ndị ogbenye. Anyị arịọ gị iwe maka ọgbakọ anyị bụ St. Eugene Parish, ka ọ bụrụ ebe a na-anabata mmadụ niile, ka anyị niile n'ọgbakọ anyị a bụrụ ndị na-achọ udo. Anyị arịọ gị iwe maka mkpụrụ obi niile ndị gwụrụ anwụ site n'ekpere na ezi ọrụ anyị, ka ha nweta ezumike ebe. Anyị arịọ gị iwe Oh
Jose Gomez na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'inye nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro eji Maria na-edozi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tupu ụwa kete ebe ndụ ebighị ebi. Ka anyị soro ma na-eto gị ndị ego gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna dị ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ruo ụwa niile. Ụmụnne m, ka anyị were ekpere onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ sebụrụ ụwa na-ajọ ihe niile. Were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka a zọpụta anyị na ndị oge niile. Anyị ewere gbadara nsogbu niile. Were chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Edekwala anya na ndị anyị ga kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye anyị udo na anyị dịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ. Ịbụ onye dị ndụ na-achị ebe udo bụ sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye nkịta nụrụ ibe unu na-ekele udo.
biko ka anyị ga-ahụ na-agba obi anyị ume n'ịhụnanya ka anyị site na ụmụnne anyị na ka anyị site na ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ka anyị site na ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi inwe anyị. Ana m asị ka anyị kọpụrụ ndị kwa ya aka ọzọ. Maka na mmụọ nke bụ ha tata egebe ha ntị agaghị ya nara. Anyị na-eletekwa ọka nwee ndị jiri confirmation fọm ha kọlektere enyere anyị ka ha gba mbọ hụ na ha nyere anyị ya n'ọnwa anụnwa ka a ga-ebido a ga-agwa ụnụ ụzọ ọ ga-ebido. Ụmụaka niile ndị nọ high school ma ndị ka na-abanye ma ha akwụbeghị aka n'isi ọ bụ ndị anụnwa ka anyị na-asị ka oke nkịta bụ oghere gị ụnụ gbakwa mbọ ọka nwe onye nwetafe fọm ya were fọm ama taa kọmplitie ya wetakwa ya n'isi nke anụnwa tupu a na-ebido. Anyị dote Satọde anụnwa Septemba 7 anyị na-amụ ọkwa eri oge Archdiocese all the ethnic groups ga-anọ na Cathedral 10 a.m. nke our Bishop Jose Gemezi ga-edu anyị for the celebrating the ethnic celebration one mother many peoples. 10 o'clock ka ọ ga-abụ a ga-ekecha plate n'olu anyị n'Igbo. Anyị nwekwara ikpekwa prayer of the faith ya bụ anyị ketere nke anyị ga-eme were kazie ụka 10 o'clock ọ ga-ebido ka ọ ga-abụ elu ebe ahụ ka anyị niile ọ bụrụ oge one of the auxiliary bishops ọ sị na ọnụ ọ bụrụ na unu yiri kanopi unu were bịa ada ajọ ma anyị na ya ma anyị anọrọ ya maka kanopi bụ ọgbaga ama ndị anyị bụ n'ebe anyị si. Dịka nsi wee ma ọkwa tupu anyị ebido ụka monetize bazaar n'ọnwa Ọgọst ka ọ bụ ma o nwee ndị ka nwere ndị emebeghị iwere envelope itinye ya kọmpliti ya tinye zonu isiri ya tinye na basket ọ tinye gba mbọ hụ na olutere fada aka a ga-agba mbọ hụ na etinyere ya etu ọ ga-esi were gaa. Anyị na-erutekwara anyị niile ndị ka na-apaki moto ilegali na ebe anụnwa anyị nọ not in the church ya nke chọọchị ebe a na-amụ ọgwụ ya ma neighborhood anụnwa anyị nọ na ya ha ka na-akpene ha complain na anyị na-ablọkụrụ ha dia driveway and ihe a na-agwakwana na ha kpọba ndị nwe obodo ka ha dowe moto ọbụla blọkụrụ driveway and unu mekarịa ya etu a etinyebere unu mita ebe a ka anyị ghọta ya. Unu mekarịa ya etu anụnwa ndị polisi abịazi ebe a na-apara oge niile anyị na-akpara m ego. Biko anyị maara ebe a na-apaki moto na ebe paaki moto gbaa mbọ na ịpaki moto ọfụma anọchizi na ebe mmadụ si ababie ma ebe o si apụta anyị na-ayọ unu. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshiper. Do we have any? Oh wow! Let's give me a hand. Look at that behind. Look at you over here. We thank you. We welcome you. And anytime you are around, please come back and worship with us. You're always welcome. I will know that I will make it then. Madunine, Nina Canono, Cabano, Ainania, I have no Kanye, I know
nọ maka họlide ụmụ asị na enwere pati emere nye onye ọbụla nwere pati ọ bụ ya ya achọ ije ụka mana anyị bụ n'obi na o nwere ndị rapụrụ obodo jebe ebe ọzọ n'ọnya nọ n'ụka anyị ji wee ghere oghe ụbọchị ụka ọzọ ebe a ga-ejikwa ka o si were eju anyị wee na-ekene ụkọchukwu du anyị n'ụka tata ụkọchukwu Masịrịnus Mbata ka anyị kụtụrụ ya aka daalụ. Happy New Month. in Tapan